ya ọra na eze ka onye ọbụla mee kwa ife dị mma ama nna na-akụkpọlị asị m kata awa afọ maala anyị mma yes na afọ tata ya amala anyị mma nke onye chi ya zelu ngwa onye ji eko ya agbajikwana n'ejije anyị bụ on earth enwere ajụ njibịa tata wee na-asị ekwulu ka aralụ Igbo be anyị si na ekwuru ka aralụ maka ịma na ọkịka na-ese okwu. Isiokwu anyị tata n'ejije anyị wee bụrụ gịnị? Ọkịka na-ese okwu. Wee na-ajụ sị Onyeka enwere onye ka ibie nwanne na-enwero nekene anya ebe anyị nọ ịma na taa bụ afọ ka nsi ngwa na-anya ọfụma ifụlụ ya kwa nke awụ nkwụ na-etonite etonite ị na-anya n'azụ efu une ị na-anya n'akụkụ efu ndị alụ datasịrị alụ data akụchasịrị akụchasị nwanne ekele ọlụ eke otu esi ka ọlụ eke ka ihe esi gbado anya na nke enwe ma na enwere onye ka ibie eziokwu inekwu anya enwere ike si na mmadụ ra bụ n'ọnụ na mmadụ ka ibie apụtara na n'ịka mmadụ n'ife niile enwere nke ife iji karịa onye ọbụla nwere nke ọ nwere onye ọbụla nwere ọnataluchi onye ọbụla nwere nke ebunyeli obulu bịa ụwa ikekwe n'anya ịbụla onye dị nka ife eji aka eme nwee ndị bụ na fa nwere ọgụgụ isi ikekwa ndị otu anyị bụ iti mgbe anyị na-agụ akwụkwọ enwere ndị bụ na ikuzie nye n'ukuzie ya na ya abịa akpọwa ya ụbụrụ tupu ị na-etinye wee tinye ife a ya bụ na ife a ya abata maka ife ị na-akọ edori anya mana nke bụ eziokwu bụ na ụfọdụ ife ị na-akọkwanụ mgbe a na-akụzi o nwere ike o dorie anya mgbe n'uche onye na-akụzie mana anya nwa na-akụzili o doli anya maka na ọ fụrụ na mebi na ebe a bụrụ ebe akala aka ya dị. Ọkịka na-ese okwu ekwuru ọka aralụ ịmalụ nke a ịka onye eme jisie enyi ike na-eme emezina na mmadụ na-eme iru ga-adọrọkwanụ ka nke John imesisi kpọọ gị dị isi akpụrụ John ekwugo m ya mgbe ikekwa ọ bụ na John nwere ekwo n'isi o wee na-akpụ n'ụdị ya na-akpuchinata ekwo wee sisi kpọọ gị ụdị akpụrụ John ịmazi ka ezi aga ọkịka na-ese okwu enwere onye ka ibi onye ọbụla nwere nke o ji bịa jidesie nke iji nke m ji ka nke anyị ji tinye uchu nwere ife na-enwere ulu itinye uchu na ya gbado anya na-emesi ife ị na-eme ike ọ ga-eli ulu dị na ya enwere ife ọbụla ekele eke n'ụwa na-abara ulu ma ya bịafọzie nke mmadụ ife ọbụla ekele eke nwere ulu faba nwere ife mere eji ka enya mmụọ anụ ya n'ime nwere ife ọ na-alụ ọkịka na-ese okwu ọkịka na-agbasa obi na-agbasa ezinụlọ na-agbasa ikwu na ibe na-agbasa nwanne ebe a na-azọ Onyeka ịka ma ogo ya eji na-esi ofe ịka mmala akwụkwọ gịnị kedu nke ọ nkụzi ka mụ nwa na-akụzikwu ị na-akụzi ịbụ ofeke
onye nke ọzọ abụrụ ofeke. Ofeke bụ iji emepụta gịnị? Ịpụta ịkpọ onye ọsọ aka ekele ọlụ eke, nwere onye ka ibie gị nwa nwere nke ị na-eme, nya nwa nwere nke ọ na-eme, ịmalụ nke ị na-eme jidesie enyi ike, si azọzi na enwere ife a na-azọ. Ife a na-azọ azọ adịrọ mma n'ụwa anyị nọ na ya. Isiokwu m wee bụrụ gịnị? Ịmalụ onyinye enyelụ gị ọnatalụchi ya ijidesi enyi ike were ebi ya ezigbo ndụ nke onye ji rapụlụ ya anya, ka onye ji rapụlụ ya anya. Ekpele anyị na ọfọ anyị na-agụ n'isi onye ọbụla tata bụ na ọ ya adịla anyị na mma. Ka anyị ghọta na daalụnụ, ka anyị ghọta na ka esi kọọ ọlụ eke otu a ka onye ọbụla ya esi na-eme ife Chukwu si abịa mee n'ụwa. Imezina na mmadụ na-eme na ịkọtọzina onye na-eme nke ọ na-eme na ịmarọ. Akọlụ nwata ife eji abụọ gọla ya, ọ sị ka ya bụrụ ogbenye ya bụ. Asị na akpụ ọrụ na-abụ bụ nkụtụkọ. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Jide nke iji ka onye a jide nke oji. Ibili ka mbili, agụọ 1 agụọ 2, aka nni na aka ekpe. Ọ ya abalị onye ọbụla, ọ ya adịsịla anyị niile na mma. Ka onye chiri ya zere, ka onye na-emebe ezigbo ife emebe ezigbo ife, ka o mee njọ na-amụrụ. Ọ ya adịla anyị ncha niile na mma. Onye na-ezitele unu ozi aka bụkwa nwanne unu nwoke Eze Ubom. Ebe ka si ezitele unu ozi a, esi m afọ akata ezitele unu ozi a tata. Ka o mesịa.